Goomenti Anambra Steeti amapụtago amụma iji wee dọkanye ndị dum n'anya ọgba tumtum nakwa ụgbọala ahụ nwere ụkwụ atọ na-akpọ keke asambo iji wee mara ndị ha bụ site na nke a belete mpụ na omekome nakwa ihe mberede nke okporo ụzọ. Chukwuemeka Modili nwetere ozi a mere ka amata na ya bụ amụma bụ nke agbapere nnọọ n'ozuzu oke nke ụlọ ọrụ steeti a okwu gbasara ime njem dị n'aka chịkọbara n'Ọka bụ isi obodo Anambra Steeti. Gere akụkọ ahụ ka ọha n'uju. Ka ọ na-ekwu okwu na ya bụ ihe mmemme, onye ji ọkwa kọmishọn na-ahụ maka njem okporo ụzọ bụ Oriakụ Patricia Igwebuike kọwara na ya bụ nzere a na-enye ndị na-anya ọgba tumtum nakwazi keke na pep na steeti a bụ nnọọ nke ga-eme ka ihe ntụmadị dị iche iche beneta. N'okwu ya, onye ji ọkwa kọmishọn na-ahụ maka mgbasa ozi na steeti a bụ Dọkịnta Law Mefo dọrọ nnọọ ndị na-anya ọgba tumtum nakwazi keke na pep na steeti a aka na ntị ka ha bụ nnọọ ndị ga-agbanyesi ike irube isi nye iwu na-achị okporo ụzọ n'aka nke ya. Onye ji ọkwa chairman nke Motorcycle Operators Union na Anambra Steeti bụ Prince Bartholomew Igwedibia toro nnọọ Oriakụ Igwebuike maka ịgbanwe ọnọdụ njem okporo ụzọ na steeti a, ọkachasị otu o si wee metụta ndị na-anya ọgba tumtum nakwazi keke na pep na steeti a, ma kwue na ya bụ amụma ewepụtara ọhụụ ga-enyere nnọọ aka iwezuga nsogbu dị iche iche ha na-ezute n'okporo ụzọ, ebe ọ kweziri nkwa na ha ga-ejikọ aka ọnụ ha na ndị ọrụ nchekwa nọ na steeti a ịhụ na ndị ori na ndị ama bụ ndị amụchiko ma taa ha ntaramahụhụ ruru ha.